Chief aka onye wetara na Okija Odogwu ofu mba ji n'India onye ọma Oga number 1 Prince Ike Okonkwo Odogwu ịma asị na mmadụ ka eji aka asịkwa na ogirigiri bụ ugwu eze onye ọbụla m kpọrọ ọga ma na onwe ihe ọ na-emepụ iche Prince Ike Okonkwo ana m asị onye ọbụla ị na-ekpe ekpere gị na-ekpe ekpere against hard luck or bad luck. Onwe onye si na m ga-emeri ihe taa and ya ahụ si m ga-eme that person ga-echange ndụ ya forever. Funny enough ejide m aka binye na bed na mgbede a ekwesị m ime that in 10 o'clock. Sometimes onwe ajọchi ndị obodo anyị amami ndị obodo na-abịa ajọchi na-eso mmadụ onye ọbụla si na ọ ga-eme gị ihe onye ahụ nwebe problem. Sometimes mmadụ kwe gị nkwa ego that is going to pay your school fees, pay your rent or send you abroad. Enwe ike ọ bụ ajọchi so gị ga-eje na-emebisiri onye ahụ ife ma ya bụ na ihe ahụ okwu na ọ ga-eme na ọmame mana my prayer bụ na ọmamba our portion. Enwe one particular person m chọrọ surprise. Enwe ya na-agba ihe ịtụnanya mmadụ ime ihe dị unbelievable. Onye emego so many things dị unbelievable. Nsị na tata m ga-eme this Christmas ka ọ bụ the best Christmas ever na ndụ onye ahụ. Nteta ụla nọ ịfụ m n'ụtụtụ fụ m na-eyi anya mmiri ga-agba gị n'anya ka m si bini nwoke taa na-ekwu okwu I don't even know. So nwa agụta ihe motos agụ na-eyi egwu na Nnewi ọkwa January 3rd anyị nọ Nnewi. Agụ na-eyi egwu nekwe ebe nwa be gị nọ nekwe m ebe a the first line a alụzi ọrụ etinye second one. Agụ na-eyi egwu na Nnewi o so na ndị bụ na m ka na-eku ume ọgwa ndị abụọ gbajuo dọrọ na mkpọ ngasị ha na emekọtago nwezie home doctor ịma na home doctor na-agara ọnụ akụsịa m ife ahịa akụ m na-anye m beli melu m ebere almost tell people ụmụ onye nke kpọọ m na-ebe akwa na abụ m ajọ mmadụ na diabetes ga-egbu m doctor mmadụ sị m na mmịa nwe kidney problem mmịa nọ na Zaria isi a na ọ dịrị difficult na ọ dịrị m easy isigoro nje Zaria na nwere m ego moto na adị m ana mmadụ ego were eje emechaa dị ụmụanụ nwa the boy send alụ m message si m na m dị very useless na diabetes ga-egbu m. Ị na-blame m for not doing for you what you cannot do for yourself. Some of them are more condition mụnwa, some of them are more condition my mother maka m ebube my mother tii na Facebook sị ha na condition ọnọ a na-agba m ọgwụ every day. In fact, I need injection every day to survive. Mana ifu m na-ekwugharị na-eme ka ihe dị mmụọ na iche n'ụwa amakalụ m. Ana m ebe nọ na-ata abacha mbọsa a na-crack joke na nke Ijeọma nwaanyị na-atụtụ plastik eji bottle water ọ dị ka ha na-eli ele. Nwaanyị a sị m my son ntọnụọ ọchịba ọchị ọ sị m na m hapụ ọchị ya na achị na m adịrọ happy na Chineke si ya gwa m na ọ ga-enye m reason to be truly happy. If a lot of people na church abụkwa onwe ọchị na-atọ ha na-awachi ụwa George dịka I'm going through a lot. When people like us our age, we don't like to show weakness. I'm somebody thousands of young people they look up to. I'm put every day na-ebe akwa ka ihe young people, all these young students game hope on me for survival, inspiration, motivation and all that. If you have this thing happened. I take injection every day of my life. So I'm just showing you phone that kidney problem they go message at least 7 or 8. And some of them I want to reply na bobagon onye na abu onu emoko na na anwu anom na bed tonwarikata mburu pillow gbadata na ana akpọ m phone m na ring phone m na adị na palọ na room onye nke a na-akpọ m even a certain commissioner na Enugu state ya akpọkatago nwere aka ya bịa ebe a ime na commissioner one of the most respected woman na Enugu state ya ọkpọkatago ma from oworo okwu ya bebe m. And it's a privilege on my side na the commissioner a sitting commissioner na Enugu state bịa no rented house one be me. I'm going through a lot. All few people my mother can why I got out here. A lot of people really close to me in Nakolo, they know what I go through.
ọ dịrọ m izi ka m tọọ n'ọka unu fụ ịbụọ ka m bụ normally ofu ka a na-ebu mana ịbụọ ka m bụ kịta a na-ewepụ a na-eti dobe ya ebe mepe ya shake ya mepe ya belt ya stọrọ so ọ ka ngosi unu ị na ọ na-akpọrọ m na comment section na arụ adọrọ mpa gị arụ adọrọ mma gị na m achọghị inye gị aka nwere ike si na ndị wicked na mma nwa onwe ike ịma ihe m na-agabiga in fact onwe onye oge m amara ihe ka m na-ebele m mmadụ na onye eru m aka nobody owes you anything onye nọkịta ihe ọ gị na-agịnye m 2000 naira ka m wee goro ọgwụ ikwere enye m mma ewekwa iwe because ejiro m ụgwọ and onye ọbụla na-apasị tru nsogbu nke ya na-enye Ifeanyị ụba na ego niile o nwee anọ m na BP so n'ihe gburu ya. What could be giving Ifeanyị ụba BP? Ke mmadụ one na anụ Igbo nwere ego Ifeanyị Patrick ụba nwee na-enye Emmanuel Iwu Anyanwụ onye ka o nwenu ke mmago one ghara one Ọsadebe anwụgo, Oliver De Coque anwụgo, ọzọ Emena Nwansugbu anwụgo, Emeka Moroko anwụgo, Chukwu Emeka Dimojugo Chukwu anwụgo ka onye anwụbe. Onye ọbụla na-pass through a lot. Mana mụ bụ na it's not about me. I care a lot about people. March Rangers na Rivers United on Sunday. Edene ball ahụ. Akwụkata m ọtọ from Friday to Sunday night. Making sure that everybody is okay. Enwekwa n'ibe na comment section sị m na ha bịa match na onwere ihe ha nweta. Match ngwa ga many million naira spend na match ahụ iberu m akwa. Ana m eme ya ka ọ dị mma. Akpọ m nwa ndị fries ma ndị zobo ma ndị indomie ma nwere ihe akpọ nwere ihe eme na stadium ego ma beer ma mineral mkpọ mayor Enugu North onye m 200,000 mkpọ mayor Kano East Sydney Ede onye m 200,000 KC Rosette nye m 150,000 Omega nye m 100,000 Mishval nye m 50 Di Maria butere anyị mmiri a whole lot of people. Anọ mana ka ọ dị mma ka a na-eme mana abịa kpụrụ m n'ọnụ ka egbuo a sị na Jizọs nwee mmiri ọwụọ mmanya nwe onye kọrọ ya aka o mee nwaanyị olulu ọbara kwụsị ewu nwe onye kọrọ ya aka eluzie ka nwaanyị ọkụ iko bịa tee ya mmanụ n'ụkwụ a sị na nwoke a bụ ajọ mmadụ na nwoke a bụrụ ezigbo mmadụ na ọ bụ n'ezie na ọnwụnwa Chineke na ọma nkwe ka nwaanyị ọkụ iko tee ya mmanụ n'ụkwụ. A sị na enwere onye na-amụrịtọ gị n'ụwa ka onye na-achọ ikwujọ gị onye achọ ebe ịzọ na-ekwu ya ruo echi ọ mmadụ ka mbọsọ Chukwu bụ emeghe ọsọ Chineke bụ onye na-adịghị emeghe ọ bụ ma mụnwa ị na-enyo m everyday ana m eme ihe ọjọọ everyday. So essence of this video ka unu fụ part of the things I go through for the past 3 months. Ala ugbe m ụla ị na-eme anya oge ụfọdụ anya m dịka anya ndị South Korea ọ maka m ara alahụ ụla enwe m nnukwu anya normally. Emechara m chọpụta na enwe vein na-enye mmadụ ike imepe anya my own adịgo weak. Ifekwa m mburu kanụla n'aka mgbaje na-abịa enyere mmadụ aka mgbaje n'Imo enyere mmadụ aka mgbaje na Anambra enyere mmadụ aka ọ dịkwa alụmizi ọ ka m ji egosi gị ya maka ndị sendere m ndị nwe kidney problem si na mgba wicked na esendere m na mmadụ arụ adọrọ mmadụ na ma reply rọ ịma ihe m na-agabiga ịma ọnọdụ m. Do you know what I go through? Ịmana oge ụfọdụ nkakata ije na-eme isi step na staga nkakata ije na ike gwụ m na staga onwega last Sundays na nje eje mere one woman na Nnewi adachago m. I remember nke nje eje mere na Amaechi mụ na Kensele na Suwiz na Ogwi ewepụ Suwiz adachago m. Ekwu m okwu na that fundraising for more than 1 hour 30 minutes ekwukọtara m ya ume niile dị m na-arụgwụ na-apụtazi ka m baa moto erugo m ana Suwiz na Ogwi obichiri ụzọ na-agụ ọwọ ọ Suwiz wọta m buru m tii na moto eburu m bunata ya adị ebu m nke na-ayọ m jee izo onye ọzọ azọtago onye a raise over 70 million naira mụnwa na-achọzi ịba moto na emu na ana ọ mụnwa na-ebiri ego ana m ebiri ego jee meelu mmadụ fundraising mbata na be m nne adịrọ fuel adịrọ m rahụ na heat. Some of us ama this part of me enwere m ego ihe dị iche mụ na ndị ọzọ bụ na ọ na-eme nweta 1 million naira nwee 950 nyere onye ọzọ aka because awọta m ụwa anyị dọnso so na ife mee people ji ada atụ mbụ na ana m eme things very impossible. Somebody na-enwero nni na biya
Okobi borrow 1 million naira, buy flight, raise mmadụ 50 million naira, batana bia, jidogwo 1 million naira, nwee fuel oil buy na jet na bia, enwere ezigbo nni onwe, ogo for nta bread naba. Anyị don so no enwe me people ji agba ham too much. Because ọtụtụ ihe na-eme, even aka ọrụ m ya ma ọ bụrụ na ọ bụrụ m nwa na-eme ya, m ga-asị na asị. Onye ọbụla na-enyere m aka na-akwado m, ana m asị Chukwu gọzie gị. Ndị mkpọ ma ndị m akpọrọ ma Ike aka onye wetara na Ọkịja ma Paul Ike Obiefule ma mmadụ dịka Ifeanyị ọnwụ ka ike mmadụ dịka nwa agụta ya motos ọga m Injinia Jerry High Chief Injinia Jerry Patrick Ọnụọkaibe. Ana m ekene unu niile ndị mkpọ na ndị m akpọrọ adị thankful. Ife nji egosi ya bụ ka unu ghọta na onwere onye ọ dịrị ize. Onwe ndị si na ọ mgburu mpa ha na ọ mgburu mma ha. Ama m onye ibu, ama m onye mpa gị bụ, I don't know. No na isendịrị message na WhatsApp abịara m. And then Chineke kpọrọ onye ahụ esi na ọmụnwa. Ichefuo na enwego ndị ereziri 50 million. Mmadụ ka Ada Igbo Dream FM. Icheke ga-atụrụ ya total oru 100 million ọnwụ. Ndụ dị Chukwu n'aka, ọ bụ ndụ adịghị m n'aka. Anyị na-eme nke anyị ji bụrụ mmadụ, hapụ ya nwa bụ onye kere eluigwe n'ụwa nke fọ. So enwere ihe ọzọ mma m ga-eme. O nwere kwuru egosi amaghị m ihe m ga-eme ma ọ bụ gị naanị ekpere. Ọsị Chineke ya chebe nwa ya. That is how I see life. Enwere onye ọzọ nsi fụ life na-abụrụ onye a isi fụ ya now. So Kensel bịa tiri m phone a n'ọkụ n'ọnụ gị anyị. Kensel tiri m phone a n'ọkụ. So thank you very much everybody. Ịfụkwa m tomorrow mgbapụ. Enwe onye na-asị m gaa zuo ike ma ọ dị bill nwe. Ọ bụrụ na m nọ n'ime ụlọ 2 days, m ga-enwe accumulated bill of millions of naira. I need to go and hustle and get money. Doctor no ebe a na-eme ime bụ mmadụ inwe home doctor. Ije ụlọ ọgwụ dị cheaper than inwe home doctor. Enwe a lot of people nkwere nkwa. I have to take care of my bills. Onwe go so Okwuluola no take care of yourself. Ego ka eji eme ya. Tata ma apụrụ na I'm losing. Echi na I have to me bukanola. Onye ọbụla from na echi ya afụ na mbukanola n'aka. I need money. Mkpali too much. Enwe m nne arụ adịrọ ebere ụkwụ. Nwaanyị nọ na-ata afụ. A lot of people. How do I get money to do all those things? I need to go out. I can understand the fact na unu chọrọ ka nọ n'ụlọ zuo ike. Mana onye mkpa dịrọ na-ezu ike. O kwesị na onye ihe na-achụ n'ife oje dị n'ala. Ya na-achụ gị n'ife ga-achụ gị bịa na nlọ ọrụ ya. A chụrụ ụmụ gị na skuul, ikwubara ụgwọ ụlọ, arụ adịrọ gị. You nwere ihe ị na-arụ, ije ịla ha ụla, ọzọrọ possible ịla ha ụla, God forbid. Nsogbu a ga-abịa na nlọ. Benye gị nsogbu. So I want to thank all of us. God bless you. Thank you for your immense support, for your physical support, for your spiritual support, and of course, your financial support. Thank you very much, and God bless. I want to say, I'm on 4 days without Budweiser. One, or them ka Jesus or Bego, or them go or Bego, but never. Now, I'm here 2 bottles. Budweiser and Atomo to carry a relationship, self. Budweiser and Atomo to carry a love. And on 4 days, I'm on Budweiser. Or them come on, I found them one in 1994. Yay! Mrush out 2 bottles. And the man GM. General Manager Rangers na Amobi Ezako. And we bought lunch yesterday. I just ate abacha na Fagos. So we more than 1 bottle Budweiser. Before GM na emecha call akpogo mi o piasuo. Ka ọ nọ na abamba wa eji we nye Budweiser. Na enwere agreement na mama ngu Budweiser. Mu nwe tigi ya n'ọnụ already. So thank you very much. I'll see you soon. God bless.